Are you ready? Ịdị njikere? Ịdị njikere? Yes, I am ready. Adị m njikere. Adị m njikere. When will you be back? Kedu mgbe ị ga-abata? Kedu mgbe ị ga-abata? I'll be back in 30 minutes. M ga-abata na nkeji 30. Aga m abata na nkeji 30. Are you married? Ị lụọla di? Ị lụọla di? No, I'm not married. Mba, alụbeghị m di. Okay, mba, alụbeghị m di. Ngwan, lọtagbo, come back early. Maọbụ batagbo, ngwan ka emesa. Okay, tinyere anyị aka na ngalaba okwu. Gbasa ozi a ma sonyere anyị. Cheta sonyere anyị. Ngwan ka emesa. Bye.